N'okwu mmepe ya, onye isi n'okpuru ọchịchị Ekwusigo bụ Maazị Chimezie Obi kenere ndị sonyere na asọmpi a na ndị nkuzi ha maka ezi ọrụ ha gosiri. O kwuru na ewubere asọmpi a ka ha wee kwalite mmụọ ịgụ akwụkwọ n'ime ụmụ akwụkwọ ma bụrụkwa ụzọ iji kwado ha maka asọmpi mba na nke ụwa. O kenekwara Dọkịnta Ọnụnkwọ maka enyemaka ọ na-enye okpuru ọchịchị Ekwusigo mgbe ọ na-enye ndị meriri ihe nrite ha. Onye kwadoro asọmpi a bụrụkwa onye isi oche nke Seahorse Lubricant Industry Limited, Dọkịnta Ọnụnkwọ gosipụtara afọ ojuju ya n'ọgụgụ isi ụmụ akwụkwọ a wee kwuo na ọ bụ ihe nkasi obi. O chetara ka o si taa afụfụ mgbe ọ na-agụ akwụkwọ agbanyeghị na ọma akwụkwọ, nke o kwuru kwanyere mmụọ ya ịkwado agụmakwụkwọ. Ndị haziri asọmpi a, ụmụ akwụkwọ na ndị nkuzi kenere Dọkịnta Ọnụnkwọ ka o si jiri ohere a kpanye mmụọ ịgụ akwụkwọ n'ime ha site na Ekwusigo. Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.